Unu na-anya ebe a, unu ahụ na ya bụ eshu egbuli were eme suya a na-ata since. Ọ suya bụ ya na-ata since. Live, big, very big cow. Ị na-anya ebe a, ịhụ nke a na-ahụzi ahụ. Eshi from that side akọtụta ebe a, akọtụ ọnya, atinye n'ọkụ. Ya bụ second section and third section. So ebe a ka a na-emezi eme, emezie ya, ọ dị sharp. Ọga. Kedu ka m na-ebido ya? Onye agbawara m mgba na aka m na-ebido ya. Ka m gbee unu m interview. Unu m gịnị bụ nsa? Ekelekwe gị. Ọkụ gị na-acha m n'anya. Oke chee ka mgbanye ọya. Ehe. Ọgba igwe, ọgba igwe. Ehe. Ekele gị. Ee, biko gwa aka ya aha gị na ihe ị na-eme. Awa m bụ Ojinnaka. Yes. Philip Maduekwe. A na-ejikwa m Kominu. Ndewo. I'm called the plug. I pluck people from darkness to light. Yes. So it is an 9 and 5. Yes. But God said, "Come home, my daughter." So I thank Ebekwe and Onwa and Uju, the whole NF family. Yes. And yes, so I'm making friends, well wishes, the way they have come to come in their lives and commiserate with the band. Deme. Anyị ekene gị. All my people, they met all the roots. We've been here for 2 days. Daalụ. So, daalụ so much. Anyị na-ekene gị. Anyị na-ekene gị. Anyị sị gị jisie ike ka uche akwalite ihe a na-emebe anyị. Ghọtago? Ee, ọsọ burial ka unu na-aga ka enwere mmemme ndị ọzọ? Anyị na-eje every function. Little, medium, big. We serve 5,000 persons, 10,000. I handle Odumegwu Ojukwu's burial. I handle Chinua Achebe's burial. Very good. I cook for Chimaroke, right? We serve Toby, serve Obiano, and other places where in Abuja, wherever you call us. So ebe ọ bụla a chọrọ unu, unu na-abịa. Daalụ. Anyị ekele gị ka anyị na-eri anya. Ndewo. Ee, ọ dị ka m si wee kọwala unu, ihe a na-eme ebe a bụ stage by stage. Ee, first stage bụ ihe a egburu edi efi na edi. Second stage, efi na-aga ga second stage. N'ezie, the last stage, the efi ga. If how fresh ọ dị, very fresh, very fresh. Ihe a na-ata ebe a bụ fresh suya. Emechazi, tinye n'efere.